Akwụkwọ nke Job isi nke 22. Mgbe ahụ Elifaz onye Teman zara sị, mmadụ ọ pụrụ ịba uru nye Chineke dịka onye maara ihe nwere ike ịba uru nye onwe ya? Ọ bara uru nye onye pụrụ ime ihe niile na ịbụ onye ezi omume, ka ọ bara uru nye ya ka ime ka ụzọ gị bụrụ ezi omume? Ọ bụ maka egwu gị ka ọ ga-ebo gị ebubo, ma ọ bụ busoro gị gaa ikpe? Ọ bụ na ihe ọjọọ gị adịghị ukwuu, ihe ọjọọ gị adịghịkwa ọtụtụ? N'ihi na ị napụrụ nwanne gị ihe nkwa, iyipụkwara ya uwe ndị gba ọtọ. I nyeghị ndị ike gwụrụ mmiri ka ha ṅụọ, ị naraghịkwa nri n'ihu agụụ. Ma onye kachasị ike nwere ala ahụ, onye nwere ikike ibi na ya. Ị chụpụrụ ndị inyom di ha nwụrụ tọgbọ chakoo, aka ndị nna gbajiri agbaji, ya mere ọnya na-agba gị gburugburu, egwu na-eme ka ị maa jijiji na mberede. O ọchịchịrị, ị gaghị ahụ ya, ọtụtụ mmiri ga-etikwa gị ihe. Chineke ọ nọghị n'eluigwe? Lekwa ịdị elu nke kpakpando ka ha si dị elu. Ma unu na-asị, olee otu Chineke si mara? Ọ pụrụ ikpe ikpe site n'igwe ojii gbara ọchịchịrị? Igwe ojii na-ezobe ya ka ọ ghara ịhụ ụzọ. Ọ na-ejekwa ije n'elu mbara igwe? Ị hụla ụzọ ụwa? Ebee ka ndị ajọ omume jere ije? Ndị e gbuturu tupu oge ha eruo, ntọala ha dị ka osimiri na-asọ asọ. Ndị gwara Chineke sị, pụọ n'ebe a ma jụọ ihe onye pụrụ ime ihe niile ga-emere ha. O mejọọla ụlọ ha na ihe ọma, mana ndụmọdụ nke ndị ajọ omume dị anya n'ebe m nọ. Ndị ezi omume ga-ahụ ma tụgharịa uche, ndị aka ha dị ọcha ga-akwa ha emo. Ihe anyị zoro ezo, mana ọkụ emebiwo ndị ọzọ. Ya mere, biko jụọ ya ajụjụ, mekwa udo, ka i wee nwee ọganihu. Nata biko iwu nke onye ọnụ ya, ma dee okwu ya n'ime obi gị. Ọ bụrụ na ị laghachikwute onye pụrụ ime ihe niile, a ga-akwụghachi gị ụgwọ ọrụ. Ị ga-ewepụkwa ajọ omume site n'ụlọ ikwu gị. Ọlaedo ọfọ ga-aghọ aja, ọlaedo ọfọ ga-adịkwa ka nkume igwe nri. Onye pụrụ ime ihe niile ga-abụ ihe nchebe gị. Ị ga-enwekwa nnukwu ọlaọcha. Mgbe ahụ, ị ga-enwe obi ụtọ n'onye pụrụ ime ihe niile, ma bulie ihu gị elu nye Chineke. Ị ga-ekpekwu ya ekpere, ọ ga-anụ olu gị. Ị ga-ekwe nkwa, ị ga-ekpebikwa ihe, ọ ga-emekwa ka o guzosie ike maka gị. Ihe ga-enwukwa n'ụzọ gị. Mgbe a tụfuru ndị ọzọ, ị ga-asị, ebuliwo m elu. Chineke ga-azọpụtakwa ndị dị umeala n'obi. Onye aka ya dị ọcha ga-echebe ụwa. A ga-echekwa ya site n'ịdị ọcha nke aka gị.